Mba. Akwụkwọ m na ọdịghị kụrụ gị ha. Cherukwa, ọdịghị kụrụ gị ha. Ọ Fidelis kụrụ gị ha. Ya akụ gị ọkụ ya. Imekwanụ gị. Hey! Akụrụ gị ihe gba nkịtị. Inwe akụdo n'ụlọ. Inwe akụdo wụrụ ya kụgbuo ego nwụọ. Kedụ nwaanyị lụọ di, a na-eme ka gasị na nwa ezinụlọ si nye wepụta. Ka ọ maghị ụmụnne. Mba nọ. A na-eme m ụdị ha. Ụmụ onye ga-ememie. To God, nwoke ọnwụ na-akpara m aka. Onye njesi na m achọghị ilu di. Onye njesi na m achọghị ilu di because lụọ di nwoke akụọ m ihe akụrụ gị. Mmanya ga-akọcha mfụọ ihe m ga-efie. Mfọpụta ote mpie ihe m ga-apịa mpewa ya. Anya kere ya ọkụ. Wara na-agba onye oge ji akụm ya. Ọ na-akụm ihe awụ m slave. Di ga-akọcha gị ihe dị otu a gị ịgba nkịtị. Ịgbasi nkịtị. Adịghị m ya eme. Ọ bụrụ na m ga-anụ anụ. Ịma nọ ka ọ gwara anụ mana onye ahụ m ga-anụ. Onye mma zodo ọkpa. Zodosie ike na onye m ga-etinye na ngada otu akpa chie ya jide remote ya n'aka. Na-apịa na-asị nwoke m sit down ọ na-esi down. Nwoke m kwụrụ ọtọ nwoke m si ilo ọgbasị m iwe si asị ilo. Onye bụ onye m ga-anụ. Ọgbụgbọ maka ịbịa nụ nwoke ya nọrụ be nwoke kịta ọ bịa na kọntrolu m. Nke onye melụ m ọgọ bịa nụọ m. Nwekwa onye mere ibi ọgọ. Ọ nọ mụ bụrụ nwunye ya ọhụrụ di m. Anyị na-agbara. Ị na-akpọsị m iwu sometimes eziokwu mmiri. Ị na-akpọsị m iwe. Nke mgbe mara na-akụ gị tuga. Mgbe mara na-akụ gị. Agụcha gị na-ene anya. Ị na-eme nonsense love. Ka m gwagwa gị kwufe ebe a nọ. Amakwu m ihe bụ LOVE. Ama m ihe ọ bụ. Ihe mma bụ nnata gị na-aga iru ngasị ike. Nwoke ọnwụnna ga-eme nonsense ebe m nọ. Akpa mmanya aka ụta doo ya ihe m ga-adọ ya. Ndọpụta oche ọkpa ahụ nọ n'aka m pịa ya pịwụọ ya n'aka nwa ya biri n'ihu. Onye nwa aka na-agwa ya. Na-anụta emilikwe n'iwe ahụ ụmụnne ma enweghị ikwu n'ibe. Isi elu ga-akịrị oge chire gị ụdị ihe anụ. Ọkwa ifuru ebe a. Just clear am all this place ka mara ma ụmụnne m ga-abịa ka gbaa ya akpụ. Lekwa oke anyị ebe a. Ogin. Kedu ihe? Ruth Obatago again. This time around with her child and luggages and Nkuwa Akorea duka n'ihu. Yes. What is wrong with this girl? What is wrong with you? Nna bika anyị ga-ekwu leta. Brother, I will not go back to that house. I'm not going to go back to that stupid man, that woman beater. I'm not going back there. I got Ruth, take it easy. Just take it easy. What Brother Cletus here? Now try to go and get with. Now get lachi. Now be go na boss settle all this matter. Oh, money le get bara machine get na magi get bara na bari n'ụzọ. Unu settle all. Look at your face. It's all bruised up. That way he's just trying to explain to us. Abia, please listen to him. Hello? Ogo. Yes, how one calculate to sleep. And we again on that. I don't go but my sister gave him Same na Okada burule as usual. Yana daga nwaanyị bulata hanga. I know my sister very well. Ihunani ano, but what she told us here is different from what you are saying. Oya come to back search on me be no to onye. Anu ebe onye that not at fault. Mama onye owo onye na amaghị onye owo onye ga-agị na akọrọ ihe anyị adịka. I know her very well. Ime ihe mere Fide, calm down. Asa ejirikwenu m iwe lie m ozu. O nkwenu mgbe ihe ga-erute otu a sometimes onye m na-eji agwa gị. Ụmụ ihe ị ga-ahụ you overlook it. Ụmụ nwaanyị ilewecha ha ka ha si eme gị iji maka ya kụgbuo ha. Wetu obi. Ngwan, thank you so much. Ndewo. Nsogbu anọrọ. First thing tomorrow morning she's coming back to your house.
Chinonso kwan nke ka ọ dị. Ngwa lele na nwaanyị gbapụ ọsọ hapụ gaa nwa ya nwoke kpọrọ nke nwaanyị onye ka ọ hapụrụ ya na school. Okay, sometimes they think through their anus instead of iji isi ha na-eche echiche. Eweliwe, she must come back tomorrow morning. Mosoro ya moso here. Ngwan, thank you. Oh, calm down, biko nwanne. Daalụ. What's not again? Ke fidelity na ko yi. Ifula ya. Dranga pete. Digo jukwe men ka bite gele ko gana. Ojukwe rulo gbogbo mi ọkụ n'oge. Ono ko na agba onye no mgbe na agba. Ko gbakala nwa ebe de ngwa. Ya na afọ gị n'ọnụ. He ọzọ ojukwe meg nka. Iji nwe ihe ọzọ imere ya. Gị mere nka me nke ọzọ. You have the guts to take ego dig nyere gị were zụta food stuff for the children. Gị were gagazo shoe and bag. Gị gagazo shoe and bag. Hey! Oyome! Hey! Nnukwu na-ege phone call niile meba na-ege ntị ka nụ magazine na root gburu ọchụ na-akpata ejiti ihe ama m na-akpa nkịtị ka Sister. ogede n'anya Sonia gbara ọgwụ gị ṅụọ akpa nkịtị ka root go akụọ ihe a ọgbazie dị ire mee gịnị ọgba dị ire mee gịnị n'oge ụlọ akpa nke gị ndị na-akpa kedu ihe bụ ị ga-akpa lọya ikpe ama ebe kwesịrị ikwu okwu ị gaghị ekwu okwu nkwụtụ chimakwasị aka agụ n'ike defend nwanne gị nwaanyị Sister wee nye nwaanyị. achọkwa m ịnụfe m maka iji azụ aka kụshia gị eze nọ gị n'ọnụ were n'ọpa aka na azịza kpoo ya na mekwa na-elega ihe na-eme m ihe na-eme m ebe kwesịrị defend nwanne gị nwaanyị gaghị defend ya na ịmaga otu ụmụ nwaanyị si eme ọ ga-alaghachita chichụ n'onwe ebe ọ na-aga onwekwa ebe ọ na-aga ịmakwa nene obere nwa ha ota n'afọ ha odishi because no lụrụ di Mokwa iwa n'ọhịa. because no lụrụ di Some mokwa iwa n'ọhịa. Sometimes na-ele go taa I will be regretting why God ji kekọta mụ na nkịta ara mụ na ga wụrụ nwanne. Sometimes I even ask myself misikwe from the same womb m shi pụta wee pụta because ị naghị akụ akụkọ ka onye ṅụrụ mmiri ara. Look at you at your age. Come on, touch niile nọ here, but just listen to yourself. So ọ bụrụ na ọgụ nwa nọ in her shoes now, this is the advice you will give to her. So onye abụrụ nwa gị nwaanyị ihe awa advice ị ga-enye ya. mmanụ na ụdị shua Iwa n'ọhịa. mmanụ na ụdị shua You are a fool. ekwesịrị anụbata nwaanyị otu anụ a ozugbo na-anya fụ na nwatakịrị ka ọ bụ o jekwa ọrịa ndị maid agba anya raund ndị na-achidori akwa ndị na-atụrụ ya kapeti na nara uwe na-azụ ụkwụ ọta kwesịrị eme ndị You are very na-asị stupid. The useless. atọrọ m useless Iwa ada dị useless. Aka iji. Ọ bụrụ aka iji ka ijide ị ga-anwụ n'ike. Aka iji ị ga-anwụ n'ike. Are you talking back at me? Ihe na na-azọ nke ọgwụ a na-azọ ya mana mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ anya mgbe mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ ebe ị chọrọ ịhụ nwoke na ya family ị chọrọ ịhụ nwoke ebe nna gị ọ ga-ara gị ahụ abụghị ebe ndụ dị ịkpasị na mma mpụ abụghị ebe ndụ dị ndị odi n'aka Chukwu ndị anya na-ahụ kedu onye ụwa amaghị na Chukwu igwe bụ ebe ndụ dị oriri na ọṅụṅụ nkọwa abụghị ebe ndụ dị ịkpasị na mma nke ụwa ọ bụghị ebe ndụ dị ndị odi n'aka Chukwu ihe anya na nnedalụ ije nke na-asazi m otu a anyị na-ese okwu elote m chirisa gị gị daalụ ọrụ gị daalụ ije daalụ ọrụ na daalụ ije ha anaghị arụkọ ọrụ they are the same thing kụnwa shishi na-abata mụ anọ n'ụlọ na-arụ ọrụ daalụ ọrụ daalụ ije they work together ma ihe m chọrọ ịgwa gị ugbu a asị onye ọ na-eme omume na-ebe obube asọkata eze anya ekpuru nkata n'isi gwa ya okwu ihe m nwedebere ịgwa gị ụwa gịnị asị ome mma na-emere onwe ome njọ na-emere onwe aga m na-aga n'ihu na-enye gị ndụmọdụ dịka nwanne m
Obviously, man, age has nothing to do with what I'm saying. I will keep on advising you. Aga m na-eme ka mara na ọnwa anyị ka ebu mgbe ọ ga-abụ nkwụsị anya ihe niile nọ nga ka agbara m aka ebe ma ọ bụ n'oso hụra ịza m ji n'aka ọ ga-eso gbara m aka ebe ma ahịhịa nọ ebe a ma oche ma ihe niile nọ nga all of them will bear me witness that yes na agwara m ga-agwa si gị melala ume gbara fụ ofe ya wara ọnwa anyị ka ewu ị ga-aga be mmadụ nwaanyị na nwoke adịrị ama aka ụdị ndụ anyị na-ebi enwe ha aka ọ ga-enyere gị mgbe ụlọ ahụ nwaanyị ọ na-atagachi ngwa ma ọgbaga kenke ebe ụlọ akụ kpụrụ ome ọnụ ya otu aka ọwụ mgbe nke nwanne gị nwaanyị Ruth everyday ọ nọ n'ụzọ everyday ya na di ya ga-alụta ha alụ echi ya kụrụ nwa lọta ya kụrụ nwa lụta ka Ruth na-agahogo ụzọ the same thing ahụ m gwaga Ruth gịnị mere at the end anaghị m agwa gị ya na galalo melalo dịkwanye m agwa gị nwaanyị ka ewu ọkwa n'ebe mmadụ ka ị ga-aga a na-asị o metere nga nne ga-ebu ya ala di melala ume sọ mma melala ume ka ofe rọrọ arụ nwa igwe n'anya letus gbadi ebe akwụna nne na-agwa gị akwa wega anya na ntọrọ ga-atọ akwa wega anya na ụmụ onye nwụ fọrọ gara nso gị nwụfọzere mara gịnị mee gị nwụfọzere mara mgbache gị nkịtị ka ị dakpo n'ime ọkụ ije nna gị ji m ụkwụ gị gaa ya ihe mere ji m ahụ ga-eme ya kedụ ihe ọwụ maka gbara gị nkịtị gị na-ekeli elu ka utu ọwụlụ gwa ga mkpọkọrọ shide ka ọkụ ị gwara Ruth nke a gị gwa Ruth nke a aha m Ruth n'anya ihe dị n'ụwa ọwụ gịnị onye na wee ya aha m awụ Ruth ihe aha m wụ gịnị ịma aha m sọ mma anyị ọzọ m ga-achọ ka ịghọta n'ụwa ọwụ gịnị onye na wee ya Yeah, ndewo. Are you Mr. Cletus Ayalog? Yes, I am. Omwa. Women. Sorry, sir. I don't understand Igbo, sir. Oh, sorry about that. How can I help you? I'm Inspector Jude from 8th Division, Benin City. Inspector Jude. Esham na-aga m hụ nwanne gị nwoke. Amaghị m ma ọ kọtazighị onye mbụ. Na-akọwara ya na-eti nsị a lekwere otibere ya sị m na ịdị mma. Mkwana m ihe ejikwa n'ụwa bụ nke onye. Gịnị ji andị otekwa na ọ gawara ije ahụ? Otee na ọ pụrụ. Ma m ihe jizi ya nọ. Ọ gawara na nke maazị Nnọlem ka ọ gaa buje ya ụlọ ọgwụ ịma ahụ adịbu ya ka a ga mara n'otu o mere ọ ihe ji ya nọ obere oge ọ ga-abata o tee n'ọpụ nke ahụ karịzikwere m gị na ya kọrọla otuto otere m n'ọnụ elu na nke ahụ ọ bata gị na ya kọrọ ihe bịara ụlọ onye nwe aka na-akpọ aha nna Ilona ịgbataghị ego iji agba ya ọzọ ị gaghị aghọta ụbọchị agwụla oyoyo m were nwayọọ ọgụnụ asa m ọmụma asa ahụ chicken peri peri elele ukwegwela m ewu mama ka ihu ya dị otu ọ dịkwa mma akpọkwana m gị na ya kọrọla. Can you mean you don't like him? Why, not even come to check on me. That's not nice. Mama gwa get your mama gwara gị makwa ka m batara ya esi dị ọkpụkpụ niile ebe niile ma ngara niile gbajisachara gbajisa ezigbote ike wee gwụcha m ịma na mụ adị m agwa ya m ajụjụ ajụghị ama agbawa ọ jụrụ m ma agwa ya asamu ọ ya ka ị na-ewere iwe otu a ihe ọ vegetable obere ihe weta ka nyere gị aka ngwara gị egwu ahụ ndị chere obi na-adị agụ ibaba soro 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 ibaba soro soro ibaba soro soro ka nyere gị aka
On him now, one again now. Say you go on my website. You go on neighbor, he go everything. There's no need to move even now cover the business. Exactly. Online business can help you achieve so many good. What I'm not getting. You matter that every sales me na this business and me want 10,000 naira every just a single material, a single what is it called? A single content and me want 10,000 naira. 110 in a week. Yeah, 100,000. So it's something that will help you. Yes. Just go there, log on in, see things for yourself. Then give me that even you make money without struggling. Get on I had get happy phone. Then madana happening now. Come patch us. Ruth, can I talk to you? I want to say it the way it is to me. Actually, make you told them no be particular for. Come and sit down. What the party? What is it? Oh, Basara Maka Fidelis. What is it about Fidelis? I like home that. Hey! Cletus! Gini Basara Fidelis. What is it with you and Fidelis? Eh? Mgbe ga na-eme ihe ntakasị arụ, na-eme ihe na-agbakasị mmadụ arụ, etinye ọnụ n'ụka na-agbasa ahụ gị. Eh? This is my life. And akwa ịhụrụ ndụ m a, I will live it the way I want. Na this modern age, na this time, ka ị na-achọ ịgwa m onye m ga-alụ. Eh? For your information, Fidelis has cars. Eh? O nwere ụlọ, big house o. He has money. And it's the cash we are talking about here. Wepụrụ anyị anya o. Wepụrụ anyị anya. Ha. Ruth. Ụfọdụ ụmụ na-ekwu okwu ụta na-asị kedu ụdị ụmụnne Chineke nyere. Adanne gị kwuo okwu ngwa ya dị ka ebe anyị ahụ. Just listen to yourself. So mmadụ kpọpụta gị ugbu a jụọ gị gịnị mere i jiri chọrọ ịlụ this man? Ị ga-agbadebe ewu o nwere moto, o nwere cars, o nwere ụlọ. He has cash, modern time. Nobody will decide for you. When you have chosen to refuse to stick to positive ideas, I have to say it to your hearing. Oh, one no work can. I am the only man in this family, and I cannot fold my hands and watch my sisters go gaga. That man has money. Fine, I am not arguing that. But those things are not the things you need in marriage. They are not number one thing. He could only make go build up. And when you go no lap or lotta without being angry. It's either you are angry or he beats you or you are frowning. One thing must happen. Can't you see there's no future with that man? Can't you see? Even American, how can both of you make it as husband and wife? Come on, can't you reason with me? Can't you see Ruth? Can't you? Obasahugi. Nsi go to no lap and come back happy or unhappy. It is none of your business. Go and get your own wife. Advisor. Wepu anya na ihe gbasara mụ na Fidelis so. Wepụrụ anyị anya. How I wish Chineke ga-emepe anya ha ahụta ihe a mmiri. Maka sị na ebe nwa na ebe aka atụ aka. Nne ya ga-anọ ebe ahụ nna ya anọ ya. The only thing you chọrọ ịlụ a man because no nwere moto. O nwere moto, ọ rụrụ ụlọ, o nwere nka, o nwere nke ọzọ. What happens to your happiness? Ihe nwaanyị ji alụ dị iwu gị gaa nga dị obi ruo ala. Gị lụta onye gịnị ahụ to match. Onye ọmakọrọ gịnị ya? Ọ bụ ego ka a na-alụ. A na-agwụ na okwu na-etinye elu. Chineke nna bi n'eluigwe makwa na m ekwuole nke m. I will keep saying the truth because asị na ọ wụ sọsọ eziokwu ihe ga-eme mmadụ ya chi n'oru pụta. Aga m na-agwa unu eziokwu m nụchara ya ma ọ na-achọghị ya. Onye chọzie ịga ịga n'ọkụ ya ga-ada ịga n'ọkụ.
Mba, brother. Aga m agaghachi na nke Fidelis o. Fidelis nwere ajọ obi. Ịma na obi ya kpọrọ agbọ ka chinchin, obi nọ ya n'azụ. Fidelis na-akụ nwaanyị ihe owe woman beater. Ebe ọ wụrụ ọnọ Fidelis, Chineke na thunder will fire him wherever he is. God will punish him. Nkwa nzọtara n'ala nna m. Ala nna m ga-akụgbu ebe ọ wụrụ ọnọ. How can he be beating me? Nwaanyị nwere afọ ime ọ na-akụ m ihe. My sister, it's a pity. But I do want to Amara Fidelis. Because mgbe ahụ ọ na-abịara gị di ọhụrụ, otu she represent ara anya otu shiriri, you did not present him the way you are introducing him now. It's not always ezigbo mmadụ ma gị na gị a lot of good things you could share. Ọ dịkwa egwu. Brother, aga m agaghachi n'ụlọ ahụ. Mụ agaghị agaghachi n'ụlọ ahụ. I will not go back to that woman beater. Ịnọzikwa nnukwu na ọkụ gbuola m gaba ebe bụrụ n'ozu m. Onye ị chọrọ. Ị gaghị anwụ. Nwoke n'ozu ka anyị na-abịa ebu. Ịlụkwana na di bụ na ịlụọla di. You are married and you are married. There's no coming back. There's no going back. You are not leaving Fidelis. Fidelis is not leaving you. Ị ga-alaghachikwu ya. Ọ gwaghị anyị na ya na ha alụ. There's no need to break marriage. Ọ bụrụ gị bidoro ya. Ọ bịara nga akwụ ụgwọ isi gị. So he owned you in total. Onye ma ihe ị gwara ya sef. Onye ma ihe gwara otu ọnụ na-agbaga ta. Just imagine, sọsọ nke m hụgodoro ngụgba is enough for a man to beat the hell out of you. Nwaanyị di gị kwuo ofu okwu gị kwuo 100. Mgbe ị nọ hịa m na-agba gị sị o metere nga nne ga-ebukwa ya ala di. Melelu ume ka ofe rụrụ arụ zuore gị nne. Gị sị mba, it is your life. I cannot tell you how to run it. Blah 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 blah. Now what is happening? O time ha agwa ada nne gị ugbu a. Ya che na ọwụwa niile zuru lie. Ya na-agahụ nwoke ọbụla ọ hụrụ ya na ya na-abụ nọcha in relationship. Tomorrow na ya pụkwa the same thing will happen. Agwala gị wetuo ọnụ gị. Mgbe ị nọ n'ụlọ anya, gị gwa m okwu otu ya dị ka nga ejiri mmiri ọkụ wụọ mmadụ. Ị na-agwa mmadụ okwu nke ọ na-afụrụ ya n'ọkpụkpụ. I burula ala be di gị. Ị ga-ala be di gị ugbu a. I wụrụla a problem to that very man. A woman in the house is supposed to be a home builder and not home destroyer. Now you have destroyed your home. You ran back here. See, let me tell you, my fiancé is coming in here very soon. So you have to go back to your husband. Yes! Ị ga-alaghachi be di gị. Ememe mgbe mmanya nọ here, gbodole ka mpanya na mmanya mụrụ okwu, ya ala be nne ya. You have to go back to your husband and remain there. He has married you and that is the final. Brother, sister, iwekwara obi mmadụ. Ihe nọ na-emekwa di gị. Ihe nọ nọkwa gị n'ọnụ. Na mụrụ nlaghachi n'ụlọ Fidelis. Elu ụdị nwanne nwoke nwere enwe ihe nke a. Elu uru ọbara na ịwụ nwanne nwoke na enwere m gasị brother. Ndị ọzọ nọ na nwoke na-akụ nwanne ha nwaanyị ihe. Ha were mma were egbe. Ga ebe ahụ ga-akụgbu onye ahụ. Gaa nọrọ gasị m na ngachi n'ụlọ onye na-akụ nwaanyị ihe. Ka ọ kụgbu na makwa ihe ị chọrọ. Ka ọ kụgbu ọnụ nke bịa bụrụ ozu m. You are not the only person. But nothing will happen to you. God will never allow anything to happen to any of my sisters. My only wish for you is for you to change and change for good. Ogbanta dinta one dinta obimo dinta kamburu egbe buru mma maybe ke were kwa caterpillar ga demolish his house maka yiri ngi nwike yiri governor of the River State le kwanya ma agwa gị ịlụọla ya wụ na ịlụọla ya ọ ka mma ibi mkpọmkpọ ndụ karịa mkpọmkpọ ọnwụ ịlarụ gị mara ibe a mmiri si aba n'opi gbọgụ gị mara ihe a na-enwe mgbe ọla gara dị gị na-ese okwu gị mara ma ọgụ nwa ka o si n'aka. Of course I know it's from you. Gị garụ gị amend your ways. Anaghị enwe ndị isi ụgbọ na-abụ n'ime ụgbọ. Two captains can never be inside the boat. If you know how you spoil it, go back and amend it. Or when you maybe so long, you come back here. See, in marriage, anaghị enwe third party. The moment you bring in third party in your marriage is the moment you spoil it. So I can never allow myself to be a third party in anybody's marriage. Go back and amend your home. Go back and amend your home roots. Go back and amend your home. Stop coming back to this place. So stop coming with complaint. Una boss set lawyer. That is why you are a woman. You are a mature person, for crying out loud. Meladu uno semba. No we fene lu kama.
Why you not did you quote 100 and you expect him to pet you? Damn you. Because you guys before. Can not charge square by lower. Maybe should I get a child? Hey! Nna. I know the one who can win here come with it. I was gonna John finish shaking all that. The actual Pogano man who did. Nyara. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.